ono nwekwerechi ọnwa nọ no wine mba nọ awụchashiala no mo gidigba ụmụnne m oru last week otu nwanne nwa akpọ m na phone ya ebido kọsara m ihe ọ na-agabiga last week ya mege last week ya sị na Jehova amụnye n'ọkụ na kampụ ndị iro ya na ya alụọla di na ya na di ebi n'obi ọma na enweghị nsogbu ọbụla na ya gara eji ụmụ anọ ma ọ bụrụ na ọ wụghị ihe ọdachi mana isi nwa ya nwụrụ anwụ ugbu a na-ehi eji n'ọnwa 3 na ya ka na-ele anya ma ya ga-amụtakwu na mgbe di ya na-alụbeghị di ya kpere ga-eme introduce to his mother n'ihi na nna ha anọzighị ndụ nna di ya anọghị ndụ na nne di ya nọ na nne di ya nọ ọ nwoke nwaanyị na nwaanyị a na-atụ ụjọ nwaanyị na ọ na-enye nsogbu mgbe nne di ya hụrụ ya mana onye ha ihu ya na mata na truly na nwaanyị anabataghị o doo ya anya na nwaanyị anabataghị ya emechazie ta ka eshi bịa nara list bịa lụọ ya na ifu ndị na nne di ya bịara ụmụnne ya otu o shi na-ekwu okwu na otu o shi na-elita okwu everywhere disgrace ya too much emecha mmanya sị na ihe anaghị etolerate mmadụ ifili na emeghị favor na onye ọbụla every mother has her child to protect ụmụnne m ya ama na ihe hioga mmanya na nne di ya ihe ha nọ na-apịa nwa ha open challenge nne di ekwukwe gwakwa mmanya ihe ọ gwara mgbe ya ghọtara ihe mere na ya gbakwuru mmanya si ya na gwagwa mmanya na orube ka otu ahụ mmanya gwawazie ihe nne di kwuru ka ahụ aga ya garịọ nne di ya si ya biko na ya mahụ ya anọghị mgbe okwu a bitere na ya biko hapụghị okwu a niile ka ọ gbaghara nne di ya gwawa na ọ ga-anọbụ nna ha side n'ihi na ọ dị desperate to marry ya elekiri ya wepụ ọnụ ụwa akwụcha ụgwọ isi that day onye ọbụla alọtachia na nwaanyị mba nọ nza nga na-eme ihe isi na ya dị ime ọ naanị ya na di ya ma na-enwe onye ọzọ mana simple wedding ha gbara ụla lakpuru ya na di ọ sị ruo mgbe ya ga-amụ nwa ya nụ ntere were ụkwụ bịawa na nwa akpọrọcha n'isi ya mana after everything ọ bụrụ na nwa ya nwụrụ ya nwa survive ya gbapịa anya mmiri eju ya obi iwe na ọnụma eju ya obi na ya chọrọ ịkpọ mmanya ka ọ bịa na ya mana mmanya eji ha ahụ that time nne di ya kpọwa ya na phone si ya na ya chọrọ ịbịa na ya ma ihe ọ na-agabiga na ya chọrọ ịbịa na ụta ka nne di ya shiri bịa n'ụlọ na naanị ọ nọrọ n'ụlọ na ọ naanị 4 days ọ gwa ya si ya na ya stresses na onwe ya to impress her na ya ahụ na ihe ya chọrọ ịhụ na ya don't worry na ekwetebu na a na-alụ ya mana ihe ndị a niile na ọ nọzi in the past na nne di ya na-ejizi aka ya eshiri na nne di ya bido pawazie ya ka akwa enwe ihe okwezi kwa ụkwụ ya ruo ala some night di ya lọtara late na ihe nne di ya mere nwa ya nwoke ahụ ihe eji ọ na-egwu na ụta ka ya na nne di ya shiri bịa dị na mma ọ lawa ije aha na ya tọwara ha ọzọ mụọ mgbe ọ mụrụ na ọ ya nwakporo nne di ya si ya bịara ya ọmụgwọ ebe mmanya gawara ọmụgwọ na ke last born ha ka ahụ buru ya ụzọ mụ na nne di ya bịawa ya gwa mmanya na ya don't worry na ya ga-esendịrị ya ihe ọmụgwọ na ọ klashịrị ka ahụ bụ ụzọ ya kwanasị ya hapụga ya onye ka olega ọmụgwọ bịa elewe and ya nidiri mmadụ ya sị nne di ya ngwa ọkọ anya kpom nne di ya wụchasịa lee ya ọmụgwọ lee ya wite ịhụnanya para nwa ya o deru nwa ya aha ala na nne di edire dị ikugide nwa from morning till na nwa ọnụ ha lolu nwa ka o bere lekwe werele oso ga kuri na nne di mere ọmụgwọ ya dị ya ka everyday ya mụ nwa abụga kwupụcha nwa na chọọchị ọla ya mụọ ka abụọ na nne di ya bịara mụọ ka atọ mmanya na nne di ya bịara otu mgbe ya na ọ dị ya sị ha abụọ bịawa ha ewere ohere a mejie na nwaanyị mba nọ nza nọ ya ka ha lara ụlọ August meeting few months ago na m lekiri ihe megana na nne di ya na nwunye nwanne di ya nwunye ọnkụlụ di ya ha ebido konwa ha dịbụ na mma ma mechaa sewe konwa na that August meeting na nwaanyị mba nọ nza na this woman na-ekwu agbazi nne di ya ashịsha na o mewe n'ugbo ka ọ hụ ezigbo mmadụ na nwunye nwa ya na ụlọọrụ nga n'ugbo akwa ka na ogburu nwa ya ka ishi na ọ gwakọ ya ka na ogburu nwa ọ gara ga mee something nwa nwụọ ya n'afọ na kwa ọ lụtara nga na-aṅụga aṅụ mgbe aka ụra ya datị na nwunye nwa elekwe ihe mere na ọkwa ya aṅụga na yes na ya mana ihe otu ya kwuru na ọ wọtọ ga-adị akpọ nne di witch ọ si ya na-ele nne di
ele that woman. Ya na-ele nne di ya, ele that woman. The woman na-agwa nne di ya that na ọ ya nwa gburu nwa ya, na isi nwa ya nwakwa gara ga-egbu na ọkwa ya gburu isi nwa ya nga ọsọ nwata ahụ ga-abata. Na kwa o jiri ọnụ ya kwuo that na ọnwụ nwa ga-anwụgide nwa ahụ nwụgide nwa ahụ tinye eburu akpa shiri ụlọ gbalaga na ebe nne mụrụ ya chalenjiri ya. Na-akpọ nne di ya witch. Ọ sị ihe ka nọ na-ekwu. Ya yewo no ya mama ya gaa n'ihu ya mama ọ ya like ụkwatụ ya n'ala. Na nne di ya na-agwa esi ya tụpụrụla onye ara nọ n'ọma ihe. The woman aga n'ihu si ya that na ofe ya na ihe ya tụga wash na ọ bịa ka ha gaa na village square gaa ṅụọ iyi. Na ya ga-do ya asụsụ ya na ya ga-agbu na ọ ya nwa gburu nwa ya ka ishi. Nwa diọkpara ya for that matter. Ọ sị ihe a okwu adagide ya ejiri n'ọwa ya kpọrọ ụmụ ya gaa n'ime mmulo na room ya. Bege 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 bebe kum. Ọ sị nne di ya anụrụ nga ana gbapụ oso ga-atọ nwunye di ahụ ogbe na o boro ya ebubo na ọ ya gburu nwa ya, na ya chọrọ ịṅụrụ ya iyi na ọ wụrụkwala ya gburu nwa ya, na ya chọrọ ịṅụrụ ya iyi, na ya chọrọ ya ga-aṅụrịrị iyi. Ụmụnne m nwaanyị so okwu abịa sụashiwa ụmụ ya ụmụnne di ya ndị ke nwoke 4 ndị ka ọzọ ndị ka di ya toshiri ma ụmụnne ndị ke nwaanyị lụshiri di arụ ha 3 onye ọbụla lụọ oshi afọ okwu a. Nwanne anyị nwa akụga ihe a na nwaanyị mba nọ n'ọrụ ebe okwu nọ na edenwe n'okwu na nwaanyị a bụ nne di ya na ya chọrọ ịma ihe gburu nwa ya ishi, na ebe okwu apụọla n'obodo na nne di ya ekwetara na ọ ga-aga ịṅụ iwu. Nwaanyị a na-ekwekwe na ọ ihe o kwuru na ya achọghị ịma ihe ya chọrọ wụ justice for nwa ya. Ụmụnne m okwu ekwelekwucha nsị ya nwaanyị ibe m ya sị nwaanyị ọma ya sị ama m na a lot of people agwala m 1 or 2 to do, mana ihe m na-agwa gị ihe m ga-eme ma ọ wụrụ m. A lot of people ga-abịa with their own opinions, which is okay. Everybody is entitled to their own opinions. Ihe m na-agwa gị bụ ihe m ga-eme ma ọ wụrụ m. Nwanne m nwaanyị biko ọ wụrụ na nne di gị kwuru ihe dị otu ahụ, ịma mgbe o kwuru ya, nọ mgbe o kwuru ya, ka anyị sị na mgbe o kwuru ya mmụọ ya anabatabeghị that time. Ihe a okwu o kwuru mgbe ọ na-anabatabeghị, a sịkwarị na o kwuru ya ebe ya nwa ji aka ya sị na ya na-aga ịṅụ iyi dat na ọ wụrụkwala ya gburu nwa nọ. Nwunye di ya na-asị ọ ga-aṅụ iyi na ọwụkwa ihe o kwuru. These are 2 different things. O nwere ike o kwuru ya n'iwe na ọnụma mgbe na onwe ihe o ji mkpụrụ mgbe ọ nabatabeghị, mana ọ pụta na ọ ya nwa gburu nne di m. Ebe ya sị ya ga-aṅụ iyi na ya marakwala ihe gburu nwa ya. Dị afọ ihe ahụ ihe o kwuru n'iwe mgbe ọ na-amaghị onye ewu, mana ugbu a gịnị ya dị na mma. Kemgbe ka ahụ isi kwekwara na onwe ịmụ ọ na-atọ na-akwadokwa ịmụ ọzọ. Ọ bụrụ na nne di aka ya nọ na ihe ahụ o kwuru, ihe mere ka mbụ nakwa ime ka abụọ na ime ka atọ, ma Chineke bi n'eluigwe ekwekwele. Mana ị nwere ụmụ 3 dị healthy, dị sound. Ekwele nne di gị ga-aṅụ iyi, nọrọ on her side. And the reason ị ga-eji nọrọ on her side because nọ nne di gị. 1 2 ma ụmụnne di gị even di gị agaghị adị happy na mma ha na-aga ifesi ihu agbara gị ṅụ iyi for this thing. Di gị nwere ike ọ gaghị ekwu ya, mana n'ime ha niile o nwere ike ọ ga-adịkwa ha obi mma na nne di gị na-aga ịṅụ iyi because of you. And ihe gbasara ịṅụ iyi nne di gị ji ọnụ ya kwuo de ya na-aga ịṅụ iyi na ya marakwala ihe gburu nwa. That alone should tell you that enweghị anything extraordinary o mere. Ikekwe mgbe ahụ ọ nabatabeghị, and na ajụjụ m nwere ịjụ nwowo mgbe ahụ okwu a dara nwunye di ya wuru ezigbo mmadụ, ọ gịnị mere o weliteghị okwu a? Ọ gịnị mere ọgwa ahụ di ṅụ? Ọ gịnị mere ọ bara ahụ nwunye di ya? Ọ gịnị mere ọgwa ahụ sịrị ekpekpe ihe nne di ṅụ kwuru? Ọ gịnị mere o ji wuruzi ugbu a anya ụfụ abatala n'ihi na ọ na-abịa n'ụlọ ṅụ gị leta ya lawa gị buore n'ihi gị na ya na-abụ na arapọ ịwụ nwunye dị ọkpara ya. Amamihe na ịhụnanya ọhụ ga n'etiti nne di ṅụ na nwunye nwa ya ọ gbawala ya obi, ya efilizie na ọ ga-akpara ya mgbe ọ ma na ịlọtara ya akparazie ya ekonwe ka o nwee ike kọọ ihe na-enwe onye ma mgbe a kọrọ ya. Ọ wụrụ ezigbo mmadụ mgbe okwu a dara ọ na-echipụ in si na okwu ekwesịghị ekwesị, ọ na-ebara nwunye, mana mgbe ha na-atọ ya egere ya na-atọ ya. Mgbe nwa nwụrụ, gịnị mere o ji kọọ n'okpuru okwu? Ọ gịnị mere o ji hụ ịhụnanya nọ n'etiti gị na nne di gị wuruzi ugbu a ka ọ na-abịa ịgba asịsa? Do not allow that woman to go to any deity na ọ na-aga ịṅụ iyi for this. Ka ihe niile atara n'abalị wụrụ anwụnta na ị nọ on her side. Ọ wụrụ na gị bata n'okwu asụ nwunye dị ọkpara na handle this matter like this.
One, you'll be achieving a lot of things. Nne di gị ga-adị very happy with you n'ihi na onwe mgbe ọ hanyere na ị ga-anọ on her side. Ka one. Two, ụmụnne di gị onye ọbụla ga-ama na yes, ihe nwunye diọkpara, you have represented the family well. Ka two. Three, asịgodo arụ na enwere ihe nne di gị mere iji lụzuo nwa nke ishi. Sofu okwu adawana, nne di gị ọ ga-eji ndụ ya zee ụmụ ndụ n'ihi na ọ gaghị achọ ka akọ ihe yiri akụkọ kembụ ebe emewene accuse, ebe link wallet kembụ, and n'ime ihe niile gị nakweta ịgbaghara ya nọrọkwa on her side. Ọ ga-eji ndụ ya zere ụmụ gị mgbọ. Asị na enwere ihe o kwuru o mebi o nwere ọ ga-ekwughachi ya, ihe bere mbụ aga ebe ọzọ, aga enwekwa ihe ga-eme ka ọ bee. Gị nwa nwunye ka diọkpara chịkọta ezinụlọ dị gị. Nne dị gị ofekwara na ofori afọ ole ugbo ya gashik. Ọ nọkarị ugbo ọ nọgide ugbo ọ nọ 30 years na ọ ga-ekewe bembe. Otu isi desi ime ụlọ ugbu a asị nwunye ka diọkpara taa ka ọ ga-eshidere. You lose nothing if you interfere peacefully in this matter. Ọ nwa ka a na-ekwu okwu ya nwụrụ nọ. Chi ya chọtala. Mana ihe m chọrọ ịgwa gị enweghị lose if you call this thing off. Nọrọ on the side of your mother-in-law. Gị na ya edoziele. Your mother-in-law hide ya. O kwe na ịnabata. Ọ like ṅụ. Mana mgbe o rutere n'ụlọ, ọ sị gị na gị that you should stop trying so hard to impress her. Ya turn the table around. That very day ka o mere na set. Enwe ihe iruole mmadụ nso gị mara na onye a. O that day ka o regret in the first place. Ọ ya meme gịnị? Ọ ya kpatara o ji wepụta obi ya lenụ dịka nwa ọ mụrụ n'afọ ya. Since then ọ na-abụọ na-arapọ. Ọ nwa ya nwụrụ. Na onye na-ekwekwe nọ nne di gị na ị gaghị eme ala ka ọ ga ṅụọ iyi. O kwuru ya okwu ya rọrọ Chukwu. Mana ọ wụghị somebody na hide obi. E nwere ụfọdụ nne di nabatara nwunye nwa nabata mana ọ ha nwa ka a na-arịa but ị gaghị ama. Mgbe obi ọma dị ya, mgbe o mere na accept o gosiri, mgbe na o mere na accept o gosiri ya, mgbe o mere na accept o gosiri ya. So enweghị iji okwu ndị ahụ eme. Ụmụnne m, ya eru n'abalị ya kpọọ m sị nwa mba nọ mza ya gwala nne di ya, kpọọ ụmụnne di ya, gwa di ya. Na mgbe ya gwara di ya na ya achọ ka mma ga ṅụọ iyi ya, na ya achọghị ka mma ga ṅụọ iyi ya, ya weziokwu ọ ya nwasị ya chọrọ ịṅụ iyi, na ya achọ ka mma ga ṅụọ iyi ya, na ya chọrọ ịkpọ mma. Ọ sị di ya na-ele ya kpọọ nne di ya na nne di ya gwacha ya, gwa nne di ya na ọnwa anwa ga ṅụọ iyi ahụ, eburu akpa ya la ya ga-anọkwa ebe. Nne di ya sị nwa m ngwanụ nsogbu anọ ebe i kwuru ote ahụ nọ ebe i tritiri m ka nne ṅụ gị believe m kwere na ihe na m kwuru ngwa ote m shekwu gị na ọ wụ otu o shiri mee hapụga ka anọ ọjọọ agụga nwa m ị ga-ebika Chukwu gọzie ṅụ ngwa na anọ na m ihe kwara gị ma chọ ka ya laa agakwana m aṅụ ha iyi otu isi kwu ya ote m ga-esi eme. Di ya were foonu kpọgasị ụmụnne gwawazie ihe ya kwuru werezie foonu kpochi ife obodo ha sị kansụl ihe a na nwa m ya ga-aṅụ iyi ya na kansụl na everything. Ụmụnne m ọhịa m sị ka m bịa gbotọwara ọnụ ngalana onye ọbụla nọ mgbe akọrọ akụkọ ndị enyi abụọ dịgidere na mmanụ gide ha esewe ebido koshiwa ihe akọrọ na otu eshiri koro na ihe eshiri mee enweghị iji ihe ndị ahụ eme bikos na ha sewere okwu ka mmanwụ mgbe ahụ ọ dara triti ya nwe onye na-akọrịta ya mana akọcha ya mgbe a na-atọ bịara ibuachi ya mgbe a na-ese emenshọn aha na ebe ahụ ejiri eme okwu enwe ọ dị necessary. Ụmụnne m ọngọ ha na m n'ọnụ udo dịrị ọnụ.